tọkịrịdie na-akpịrị na-achọ ka ọ tọgbuo onye. Ọ sị m nne ihe a hụsigo na afụ nụrụ ụdị ihe dị otu. Ihe a bụ the first time ya na-afụ ụdị ihe dị otu. Ya na-achọzi ọnwụ, ya na-ekwu okwu, ya na-akụ ya aka ọchọ dị ma ya wee melụ mma afọ ya ji welu ebe plantain efa tụrapụ mma. Sị m nne na ofu soro ya n'aka etu, ofu sụọ anya etu, o wee rapụ ya ọbala ebe niile. Ya nwapụ sef ya kụjasi etu okwulu na-eni si etu okwulu na-eni. Ọ sị o ịchọ igbu m, o ịchọ igbu m, o ịchọ igbu m. Ọ na-etizi mkpu ka ọbara na-apụzi ya gbapụ jechita ọgọdọ ya ka aka enye n'aka. So wee kwa anya ya asụ ike n'ala. Ka asụziri ike n'ala ya gbapụzịa jee kụbalụ n'ebe aka si anya bịakwa ya bịakwa. Mana ifu nyanwa etu afọ o si jide aka na-akpịlị si etu afọ wee ree na-arụ ya maka na ya dị ọcha. N'ebe wee bịazịa wee nyeli aka wee dulu di ya wee jebe ụlọ ọgwụ. Eluo n'ụlọ ọgwụ admit enye ya anata paakị ya ngwongwo ya niile na be nne ya. Na n'obe nne ya sị na ya anụsigo. Ya nọzi be nne ya wee kpee enyi ya nwaanyị. Enyi nwaanyị sị ya ọ sị ya na ya anụsigo. Ọ sị m na ụdị ụjọ tụrụ ya dade na ya che na egbugo nwoke, na ya che na egbugo mmadụ. In fact ọ sị m nna ọkwa ya nọgide ebe nne ya telu triti si onwe ya ịghọta kịta. So ya wee sị ya na ya chọzi na a ga-apụ kọt. Ọ sị m die na-aba ihe a na-atụ ya maka na ya sụrụ ya mma ịghọta na because of that uche bụ na ya rule kọt na ife a ga-eme ya ama ndosi mma. Ọ sị ya yes na ọdụ mma like that na-attempted. Ya bụ ya nkịtị na ụjọ tụbakwali ya na ezigbote ụjọ tụbara ya because na ya mara feti edute ihe ahụ ya mee. Ewelu na kọt wee kpebe ya wee kọlụfa exactly ife melụnụ na ihe a bụ self defense. Na ihe a bụ self defense because na papia ji maka ya gote lọya. Ọkwa na ewe kpegide kpesị. Ọ sị m ndị kọt wee rigolu deal na ya dị surprise. Wee sị ya ikwu ada atọ gị, onye nyere gị right itie ife? Onye gwara gị na ị nwere right itie ife? N'isi na o nwere right ịnwe ebe ị na-eje, o nwere right ịgwa ndị bụ unu, o nwere ife nwe right over. Na anyị chọrọ ịma onye nyere gị right itie ife. Kedu ebe ọ dị n'akwụkwọ, kedu ebe ọ dị na law? Who made the rules? Na fa chọrọ ịma ebe ịma all your rights mana ị mara right nwunye gị. Sị m ndị a wee dọbịa wee sị ya na ọ bụrụ na ya gburie na o nwere ife ekpetere ya no self defense. No self defense maka na ya sịrị ihe niile meli elu everything ma onye etu si tọdie ka o gbuo onye. Sị ya na ife ịtọrọ mmadụ ọ bụrụ gị ka a tọdolo ụdị aka na this mark ịma nzọba ndụ gị nọ ndị aka ọzọ. Sị m nne na-etu ka ya si bụla anya n'aka adọbịa na ndị be ha bịakwa kọt a na-akwụ ya. Sị anyị chọrọ igbu nwa mmadụ ụzọ ma anya ọla mgbe tọdị aka n'akpịrị ka ị na-ajụ ajụjụ ọ zara gị ajụjụ o iwe filie na nwoke ka ịwụ na ị nwere right itie ife. Ya wee sị ha na ya anụsigo ya chọrọzi. Ọ sị m di ya nwata akwụkwala ọtọ ga osisi nye time ka eche nye eche ka eme nna ka eme ibie. Ya wee sị ha na ya dị eche na ya chọrọ dị iche na ya fọzialụ. Mana adị ekwugolu enwenye ha time ịghọta ha wee naba. Ọ sị m nne disi ma na-abịakwa yọbasị ya dọsarị na ekwesịrị itie ife nọọ iwu nkewa na ya chọrọ ka anybody medụlụ tinyeli ọnụ na marriage na ọnya ka ya ji wee wuo iwu na onwere right ịgwa nne na nne ya osikwa nke a ọ pụọ nke a. Ya wee sị anya gwa gị ma nnụ kedu onye nya aka agwa nya aka pụtaba kọt. Ihe a chọrọ sị m ọbịakwa na-ayọ sịsị gbaghalụzi anya ka fa nụọkwa di na nwunye nke nwosikwa nke ọpụọ nke na ya marọ dị na ya nwere ike imenwe ụdị ihe ya mere na ya marọ mgbe ya ji wee mee ihe ya mere na ịgwa anyị eziokwu mana ụjọ ihe ya mere ka na-atụ ya. Kedu ka a ga-esi wee kwelekwe this man go back to the marriage? Ọ sị m na ụwa ga-amụgbu ya na-amụ. Ọ sị m nne na ọ bụrụ dị ya ji rel akaụntụ ya were akọ ihe niile ya na-akọ n'iru akwụkwọ n'ụwa ga-amụgbu ya na-amụ, n'ụwa ga-achịgbu ya n'ọchị na o nwere ife ụwa ama nne ya. Na marriage is not what she think. Na marriage abụrụkwa ife ya chere ya chekwa na marriage na-atọ n'ọkwa ihe ya na-afụ na fim n'ọkwa na nne na nna ya dịkwa infat chai mami ya wee ga wee ditelu olie ife ya pasi tru n'aka papia na o nwere ka asị wee malụ na ọ maka ihe a melie kịta ka mami ya ji wee kọbalị ya.
ya na-eti ma ndị enwere ike iteki. Ọ na-afụlụ ihe nji wee na-akọ ihe a na-akọ na mgbe ụfọdụ a na-asị agwakwana ụmụazị na gị na papa gị na-ese okwu, agwakwana ụmụazị na gị na di gị na-ese okwu, agwakwana ụmụazị na di gị tiri gị ife, agwakwana ụmụazị na nna amel, agwakwana ụmụazị na ibi emel. How would they know? How would they know? Ka m gwa gị eziokwu, akwa ịfụrụ famili ga-abụ mama na papa baba mba basịa mba fanụsi afọ edo. Ije ebe afọ nụ nwaanyị as long as na fanụsi afọ edo, nwaanyị ọbụla ịnọtalụ di a ekpele ị ga na-ekpe bụ ka ọ bụla ezigbo mmadụ, mana o nwere ife megide ka ọ hapụ marriage. Never. Ọ ma hapụ marriage kama na gbazgbo nwere ike ị na-enye gị, mana to leave that marriage, mami ya hapụrụ marriage eke ka o si ahapụ marriage. Mana ọ bụrụ na ị na-ezo fancha niile ezo, nke eme n'izo, nke eme n'izo, even mgbe ha lugo 16 years ị ka na-ezo, 18 years ị ka na-ezo, 20 years ị ka na-ezo, how do you think na nwa afọ ga-elearn? Ka o si dugu ka ọ ga-amụta ife dị na marriage, what to endure, what not to endure, what to take, what not to take, how to handle this, how to handle that, don't talk back, don't do this, don't do that. O nwere ike nke nwoke mami ya da talk back to papa ya, ọ nụtazịa nwaanyị ọ talk back to him, o gbuwie maka na omego njọ, maka na mami ya da eme ụdị ha ahụ. Oh yes. So before nwa ga-abanye na marriage, this is my point. Talk to her. Speak to her. Call her one or two. Explain a little about marriage before gaba na that marriage. Ka ọ malụ mgbe ọ nọfelu tankụma, malụ mgbe marriage na-aga ọfụma, malụ mgbe ọ ga-reach out, malụ mgbe o kwesị, like talk to your daughter and talk to your son. Some people ada talk to their son at all. No, olugo gị ịnụ nwaanyị jee nụọ nwaanyị. Kedu ebe ọ nọ wee mụta ife bụ ịnụ nwaanyị? N'ịgwa gị eziokwu, almost 50% enwere ife fama about marriage before ha nụba nwaanyị. Ụfọdụ tụbalụ nwaanyị ime nụba, ụfọdụ bụ na ibie na anụ ọnụọ, ụfọdụ bụ na mama ya si aje nụọ nwaanyị ọnụọ. No, nothing. Ụfọdụ amụgoli ngwa before ha agba akwụkwọ. How would they know? So ọ bụrụ na ị na-ezo those things, it's okay, it's your choice. Mana ọ bụrụ na izosie nye before nwa gị aga marriage, talk to her. Before nwa gị anụọ nwaanyị, talk to him. If not, 10 years today, go and mark this. No way ife ndị be anyị na-eme bụ na fa kọpịta something, fa ga-emekeli ndị fa kọpịta from. 10 years today, je ka anya narị. There will be nothing like a single mother, single father, nke nwa. Like ọ bụrụ na ọma ndụ, ọ ga-adụ mana ọma mbuzi esin. Ọma mbuzi something people will turn their ear about. No, because ọ ga-adụ everywhere. Oh yes. Because if I na-emezi na wee tozugo m, ịma aga na di. Etozugo m, ada ajụ ese, ada talk to, nothing. A na-anụ di. Anyway, ife ọ na-achọ ịma bụ, ọ bụrụ gị ga-ekwe chiga azụ jenụmakwa this man, ka ọ na ịma nkwe. Ike gwụrụ. Nne unu na-abụ kwesị, ọ bụrụ na unu mevụrụ marriage counsel, unu kwesị ichiga azụ. The rules and regulation. Sign ya. Oh yes. Maka bụrụ m ife m ga-agwa gị, that if you want to go back, if you go ka o si adụ onye na-agbakasị ọnụ bara. O nwere one pastor nwanụ die divorce ụbọchị nke ga-abụ ọpụta na line, ọpụta n'online, ọ na-asị gị, if your husband cheat on you, stay there, maybe you are the reason. Afụfụ niile afọ ọ taba atagide tasịsịa di enye ọnya nsi n'isi, ọ nọrọ onye ọnya amịrị n'isi, ọ nọrọ maka ife ọ na-epreach. Gịnị mesi eme? Ọ maghị sị na ya achọrọzi ibugodulu angel. When a man sị gị na ya achọrọzi, nwere ife ị ga-eme. When a woman sị gị na ya achọrọzi, nwere ife ị ga-eme. Preach it up, preach it down. Especially ndị a na-preach the wrong one, they will face the same thing. Oh yes, so be careful what you preach. Maka kama rịa ebe na-eje. Ndị be anyị, daalụ ka ọ dị n'ụbọchị ọzọ.